Ndewo ụmụntakịrị, ana m anabata unu na Igbokidstv. Daalụ nke ukwuu maka isonye taa. Taa ga-abụkwa ụbọchị ọṅụ na mmụta. Anyị ga-amụta asụsụ Igbo, anyị ga-ekwurịta okwu, anyị ga-amụkwa ihe ọhụrụ taa. Ka anyị bido. Igbo kids, come and learn with me. Igbo words and culture too, fun for you and me. Igbo kids, sing, dance and play. Igbo kids, learning Igbo every day. Ndewo! Tupu anyị amalite, biko pịa like ma subscribe ka ịmụta okwu Igbo. Taa, anyị ga-amụ ụbọchị izu. Ị dị njikere? Ka anyị malite. Ụbọchị izu. Mọnde. Taa bụ Mọnde. Kwuo ya Mọnde. Tuzdee. Taa bụ Tuzdee. Wenezdee. Taa bụ Wenezdee. Tọzdee. Taa bụ Tọzdee. Fraịdee. Taa bụ Fraịdee. Satọdee. Taa bụ Satọdee. Sọnde. Taa bụ Sọnde. Ka anyị hụkwa ma ị chetara. Kedu ụbọchị na-abịa mgbe Mọnde gasịrị? Tuzdee. Unu mere nke ọma nke ukwuu. Unu mụtara ọtụtụ ihe taa. Like ma subscribe ka ịmụkwuo Igbo. Ka ọ dị, anyị ga-ahụkwa ọzọ.